Igbos, let us share together, Igbos, join your hands together, Igbos, never mind your step, Igbos, your light now is shining, Igbo, your roots come from Israel, If one are to look at even that, and I say, all right. I was saying it was usually the number of the very affair. And I agree that. Or the girl will equal that. So, one effect of a Christian, no effect on their unbelievers. No, they have him. People that have like Christ, they don't even check the next move or check. When you need to go on to change. Next question. Come on, you might have another. Chukwu Margaret Mary. So ajụjụ m bụ oge na-akọwa maka omenala, isi n'okpukpere so na omenala. So nwere na-ajụsi tupu ndị Europe ndị ọcha ewetela anyị ụka, kedu okpukpere ndị be anyị na-eme. Nke ọzọ bụ isi na onye ọbụla gbara afa ga-eji ọkụ mmụọ. Nwere na-ajụ ka maka ndị na-eje ebe a na-afụrụ ha ọfụ. What on the Aka? I'll be back. I'm why in Aka intelligence. If we have a major, if we have a major, I have to say that you will have a given. Also, I'm going to keep us on. Also, man, now I'm going to have a job more. I'm going to move, not even chicken. I want in Aka. No, no, na-agba afa na-efe chi ọzọ abụrụ onye nwa Chineke na ọnọdụ ya bụ n'ebe na ọgwụ mmụọ ọgwụ akpọ ya ka ọ bụrụ ihe ọfụ o wee jụọ ma ndị ụmụ aka niile tụrụ kpọrọ nwa ndị ahụma ma o nwere ihe dị iche o nweghị ihe dị iche nne ofu ihe ma ọ bụrụ na ndị na-akụrụ na with experience ịzụrụ anụ ọba na amụma ụgha ụka gbogbo na gbogbo ajọ mmụọ abalị oge ime bikos ọ bụrụ na ị na-agụ baịbụl ọfụma ya agọta ya ebe ị na-ejebe aja a gwara gị na ikpeazụ na fa ga-abịa na-asị na ya nọ ebe a na ikpekwu na ebe Jizọs na-emeji ọpụreti na nke a na nke a na nke a ọsị oge emere gịnị ga-eje n'elu iwu ya ụlọ n'ebe ụlọ gị pụtazi gị na na-asị m ka ọ bụrụ na ọ nọ n'ụka osi a gụwara ya ebe a na ndị niile mere ifere etu a nọ na abụmọnụ mgbe natara ekpere fa mgbe jere ebe ahụ nara ọfụ na ahụ ọ bụrụ na ahụ nke na-achọkịta na ife ndị laịkị okwu na ịbịa tụrụ n'oge atụisi nụtatara ụfọdụ a sị na ndị Igbo ole ndị Juu bụ ndị na-ekpere Chineke n'ụwa niile ọrụ eziokwu ha maka Chineke họpụtara ị na-ekpere ya wee kụziere ndị ọzọ etu esi ekpere nye nwa bụ Chineke ọrụ ya ndị Igbo wee mee njọ unu m ugboro ndị Izrel mere njọ gba ọsọ n'Ijipt unu onye ga-esi okwu onye ebe a ịfụ the badges
etu ha si wee bụ ha bịara agbụrụ ịtọ onye kpatara ejibe n'ala Igbo nwee agbụrụ ịtọ. Kedu onye nwere agbụrụ ịtọ enwe n'ala Igbo? Agbụrụ ịtọ ịfọdụ nsogbu ya bụ ihe a niile n'ebe a ama ha na ndị Igbo dị agbụrụ ịtọ. Anyway, ụta adịrị unu, mana ebe ụtọ ya adịrị unu bụ na Chineke ewepụtagoro ya unu ka unu mara, unu amazighị ya ụta adịrị unu. E nwere ụmụ Igbo, ụmụ Eri na ụmụ Ala. Ụmụ Igbo, ụmụ Eri na ụmụ Ala fancha dị n'akwụkwọ a. Etu a ka ha si wee bịa, ihe akwụsị ya ma n'afọ ha bịara ebe ha landịrị ife ha kọrọ ebe ahụ, etu ha si mụsa, mana ha nchawa ụmụ Izrel. Amen. Okpukpe ha na-ekpere nne nọ n'azụ jụrụ ajụjụ, Chineke nọ n'eluigwe ka ha na-ekpere. Ọwụ ọsọ ebe ahụ isi ha jere, ma mgbe ha jere na Babilọn, ọ bụ eziokwu na eluo ụfọdụ anaghị ekpezi etu esi ekpe na Jerusalem, mana akwụkwọ akọwara ya ọfụma, enweghị doubt, because ebe na vidiyo ihe afụ na certificate dị iche iche ndị Israel wetara n'ala Igbo to confirm ihe anyị na-ekwu, ma DNA test ọ bụrụ ọzọ akwụkwọ ụmụazị ma ọ ka a na-aga ebe ọrụ. So nọọ Chineke ka ha na-ekpere, gerezia na ebubata arụsị. Ị na-aghọta ya? Ebubatazi arụsị ije na-abụ ihe ahụ ka anyị kọwara etu ndị Igbo si ekpe ekpere bụ tupu ụka bịa ebe anyị bi na ka ha si ekpe ekpere na ọbụla arụsị ka ha na-efe. Ụfọdụ n'ime unu na-akpọ Chukwu abịa ma Chukwu abịa ma ịma ibe Chukwu abịa ma Chukwu abịa ma a na-akpọ Chukwu Abraham. Amen. Chukwu Abraham onye Chukwu abịa ma anyị na Chukwu abịa ma Chukwu. So ọ ile so na ndị Igbo bụ ndị na-efe Chineke. Ka m gwazikwa iwe eleta na ife a na-ekwu eziokwu. Ọkwa ifuru ndị a na-efe arụsị ma ndị a nọ n'otu nso ife si eri ike ọkpọọ Chineke. Ị na-ada ụtọ onye ka anyị kọwachara ndị Igbo n'ụtọ na Chukwu tinyere efe nye ma Chukwu n'ime anyị ọdụ ihe a na-akpọ inbuilt. Ndị Igbo ọnọdụ ọwụ na ọnọ anyị na-akpọ Chukwu. Ndị a na-agwọ ọgwụ eji gba anya ọma agwe, ndị a na-eji ụmụ nwoke ekpere bụ otu nso eji gba anya ọma eme ọgwụ ụwa. Ha ṅụrụ mmanya ụwa obufee oge, ọ nọrọ ebe ahụ ọ na-ebe akwa nwaanyị ya nọ n'ịkpa na ya na ebi ọkwa odogo ya anya n'ọchukwu Igbo na-efe na ife a na-ekwuzi kịta na Kraịst gaziri wee kọwaa ọfụma na usoro ka mma isi ife Chineke ka i wee na luo, maka na onye amarọ mana onye mmadụ wee dapụ ya mere onwe ajụjụ ọzọ. Yes. Ihe mere n'ọgwụ anyị kọwara etu mmọnwụ si bata ebe a ya wee kọwaa etu esi ghọrịa ndị Igbo ụka anyị kwụnye ebe a adọdụ n'akwụkwọ a ghọrịrị ebe a ghọrị wee sịkwa na ịma na ebu esu ife na-atọkarị ụtọ ka oge a ghọrị and ezi achịkwa ọbịa ọchịwara ọbụ nji nke mere n'obodo m wee maatụ etu esi bute arụsị si na ọba ha arụsị na ọya iyi ọkwenye ka ọrụ na-ebe maka ndị ya bịa n'oge. So not the same thing ka ebisi Igbo ndị Igbo, so you don't blame them. So that mistake ahụ anyị mere asị ndị ụka nabatara mmanwụ onye ka Chineke ruru n'oge o wee nye ikike ka ewepụta this research were 26 years. Ị na vidiyo ya nwa ndị na-ebere ya ga-afụ na ndị eze dị iche iche nọchara ya, ma eze nke a na-ekwu ya, ma eze idigo ma aka dị ọkwa ha charọchi ya life mana fa nwụsịgo na so na ọbara ya bụ ifu. So na-emego mistake ọnya ka eji ekpezi na-akọwazi ya eji nwayọọ nwayọọ na-eme gịnị maka na ofe dị ọkụ nwayọọ nwa ka eji alachi ya. Onye nwere ntị ọnụrụ, onye enweghị ntị na-eme gịnị mara kwa mara ọbụ mmadụ na-eje n'igwe ọbụghị ma nke a. So ime na expect and
akụkọ akwụkwọ a ji magbuo onwe ya bụ na ọ kọwara mmadụ onye nọ n'ụwa maka ị nwere ike ịfụ mmadụ ka ọ na-eme ihe ọjọọ isi after all ọ na-eje ụka na-eme mara ama na e nwere demons were arụ bikọs ihe mere anyị anya anaghị aga okwu Chineke bifo emebie ụwa nke izizi unu mara o nwere demons ga n'ọdị na nwunye ọrịa emebigo ụwa na mmiri tupu ji mmiri mebie mgbe ha efere ha nke ndị spesi emebiche ụwa agbarataba n'ọkụ nwaanyị n'ọkụ nwa ịmalaka n'ụlọ ụka ediba ịmaka nke nne jigo na ya dịka ịma bụ dimon kedu ka ịma dimon ifere so onye a mere na ị gaghị asị na onye a na-eme ihe na-etu a n'ihi ya ihe merezie maka ị nwere ike ihe ha nọ dimon na-eji ọkụ ha amen ihe ya agbaba onwe gị ọ na-abata mgbe nna akụwara nwanne anyị nwoke nsị a na-ebi ha n'ịga ụka anabata Jizọs anabatara fada ma ọ bụ semi ma ọ bụ gati ma ọ bụ okonkwo na tc iri nabata Jizọs na Jizọs ka a sị ego nabata na mgbe e mere mmiri Chukwu na ọka ịbụrụ nwa Chukwu ụmụ nke Chukwu ọrịa ebuzi otu nzukọ ahụ ị na-afụ na mmụọ ibi ma ọnụnụ mmadụ a na-amadụgharị mana ọ Chukwu ma ndobe amen ajụjụ na maọbụ ịkọta ya na gbanụ mbọ gụọ ife a enyere unu o nwere akwụkwọ ọzọ ya akụta ya ndị ọkachamara akụọgụ o nwebeghị akwụkwọ Igbo na-etu a kọwara ife ndị Igbo na-eme oghere oghe ndị Igbo adịghị ayọ ayọ eziokwu ka asị eji ha ayọ mara ndị Igbo ndị anyị maara gbogbo na-ayọ ayọ nke ugwu n'oge ị na-ebe eziokwu ka asị kama onye Igbo ya anya ayịyọ kama ya aka ogobe ezigbo onye Igbo unu mana mgbe a nọrọ ọgụ na alụ obere ndị Igbo maka na abụsịa darụ ụmụ nwaanyị anyị wee mee na ncha wee ba mụgba ma nnukwu ma dogo ma ibe niile alụ wee mee maka ndị nwere uche echegharị ife na-eme n'ala Igbo ezigbo onye Igbo adịghị aya ayịyọ amamụrụ nwetara ime ayịyọ ọdụkwa iche na ụmụ edi ma ọ bụ agbata obi biko nnu m ụkwụrụ ọkụkụ ya bụ ayịyọ ma ọ bụ biko na ndị ọbịa depụtara m ife lọta biko kpuchie m ihe ahụ ọ bụ ayịyọ anyị na-ekwu enwere ihe bụ na ihe ekwunahara gị ma ọ bụ na ị na-azụ ahịa ego ogo gbapụlata gbanyekwu onye nyocha biko adị ị na-ekwu ife ya na-eme ị na-asị ya kpuchie ọrịa biko onye Igbo na-aya ya ndị anyị na-afụ anya ya otuzi obodo nkịta bụ ọjọọ mmasị ya iwe na-asị na o nweghị Nwachukwu ọbụla kwesịrị inwe anyị nwere ike ịkọ ọgwụ ọbata ya o wee na-asị ndị anyị nwa niile ụmụ ndị anyị na ha na-akakọ ụka ebe nwa enyi ule eji enyi ule anakwụọ ọgba ibe ọpụtara na hụ awụrụ Nwachukwu ihe ọ na-ajụ bụ ndị ụka akịta na-enwe enyi ule ma ọ dị gịnị mere ọ enyi ule me ha mmadụ ọbụrụ ọkụ ka akọrị ajụjụ ka njụ so geenụ ntị unu ma na mgbe mbụ na ndị Igbo na-edufu onye toro afọ ọrịa onye toro afọ mere arụ onye si yes mana unu maara na ọnya imeju na-eme mmadụ oto afọ unu ma nke a ọnya imeju ma ọ kidney ọ na-eme mmadụ afọ ya edugube ị mana o nwere nri ya erie mgbe ịma abụọ ya atụchie ihe eje mposi afọ ya eto ịma arụ ka onye aga unu mara obodo a na-akpọ Obenedu onwe onye na-akụkọ Obenedu thank you so ọ bụghị onye ọbụla nwere enyi ule ka a kọrọ ọgwụkwado onye ọbụla ya hara ahụ ọ bụrụ ọgwụ ka a kọrọ ya mmadụ nwere ike nwere onwe ya nsogbu ọ naghị ya mana ije gwere aka mmụọ ụgha ma ọ bụ ndị obodo were ọ sịghị na ọhụ mmadụ mere ya ka o were tinye iro n'etiti gị na nwanne gị ọ ife ekwensu na-eme
ife eji ama ha bụ ịbịara n'ihe onye agwa gị bụ na onye a na-eme gị ya na ọ mmadụ mere gị ya ka ị were eme gịnị ụfụ obi wee bido ịfụ na ọmmadụ ịnụrụkwa ebe Jizọs gwara mmadụ na mmadụ mere ife n'ahịa na akwụkwọ nsọ ịgụtanụgị ndị ụmụazụ Jizọs niile unu anụnụkwo akụziere etu mmanwụ si bata n'ala Igbo wee gbalụ na secret court wee gbalụ ụdị mmadụ nọ n'ụwa ife ị chọrọ ime ime gịnị ime mana na ịwere kristian chọrọ ije n'igwe jebe ụka ife ahụ na-eme unu biri na-agwọ tọkọrọ garị na aja na-akọrọ mmanwụ ga-eti mmọnwụ ya etighị n'igwe. Ana m ajụ ya ajụjụ, ọ bụrụ na ị nwụọ etiere mmanwụ ya eje n'igwe. Chineke mere gịnị dobere n'elu ụwa o nyere anyị ife niile ga-enyere anyị aka ije n'igwe na ekwensu na ajọ mmụọ niile bụ ihe kere n'okpuru mmadụ na-ejere mmadụ ozi. A na-emezi sọmụrụ ikpọpụnata na onye ọbụla hapụziri ọkwa Chukwu dobere ya dịka onye okenye na oyiyi ya ma ọ bụ dịka onye otu Kristi wee dezie na-adatu n'ife ndị a nọ n'okpuru mmadụ na onye a ji eke ya ọ chọrọ okwere na ụgba sịrị na gị na-emerọ na ụgbọ elu ya. Ọ bụrụ na ị chọrọ ije n'igwe, Chineke eburu igwe anyị elu kee anyị na oyiyi ya, kee ndị mmụọ ozi niile n'okpuru ọba anyị ka ha na-ejere anyị ozi eji akpọ ha ndị mmụọ ọma ndị nche wee nyezie anyị ikike kacha ikike dịka ndị otu Kristi ịnata ndị nwa bụ Chineke na oriri nsọ na Blessed Sacrament. Mana ụfọdụ n'ime anyị hapụrụ ihe a na-ebigharị aka na-achọ ife achọrọ ya. Anyị wee sị na e nwere ọtụtụ mmadụ nọ nke ịlaikiri ime ime gịnị ime ife anyị akụzi ebuka. Ọ bụrụ na anyị nwee ike ịgazie n'ife ederede wee mụta enwezie ajụjụ ọzọ ma ife ndị ọzọ anyị emesịa ndị gotere ife onye ahụ saịtị anyị na webụsaịtị unu jụọ ajụjụ ebe anyị ga-asa unu. Ndị gotere akwụkwọ unu ya akwụkwa fon nọmba dị ebe a unu nwee ike nwa ajụjụ ise dee na test a ga-asa gị